oyi mekwuomia ndị Igbo na anyị nwere ebe Igbo nwere ife niile ewo na anyị nwere ebe Chukwu gọziri ndị Igbo special olitọbụla dị n'anya n'ụwa oyi mekwuomi ya ndị Igbo na anyị nwere ife ịbụrụ onye Igbo webe aṅụrị ndị fọma mere ga-eme onye abụrụ onye Igbo n'ebe n'ụwa Igbo nwere ife n'ụwa enwere obodo ijelu n'ifuru onye Igbo kwalụ n'anya bụ obodo tiletio n'ụwa obodo niile nọ n'ụwa na ndị Igbo nọ n'ime ya obodo n'ụwa ọnụ n'ụwa iruo n'Eshia dị ga-afụrụ n'onye Igbo iruo na Europe na ndị Igbo na-abịa nọ iruo na America nọbụ ndị Igbo nọdị ya South America nọbụ ndị Igbo n'ebe afọ na Scandinavia nọbụ ndị Igbo juru dị ya ịgbarụrụ ọnwa abụọ n'elu ụwa ya onye nwere anụ anyị bụ enyi na bụ enyi na anyị bụ enyi enwere obodo ijelu n'ifuru onye Igbo kwalụ n'anya bụ obodo etigolu ka kom na ndị Igbo nwere enwe na ndị Igbo nwere enwe Igbo na-emepe obodo ndị so n'ife a na-eme iji wee gbalụ ga-atụwe mgbalụta ntị gị ọfụma Igbo agbachisigo nsụgba mbụ niile nwere n'ego ọbalụlụ kọmpini kwulu kọmpini na Lagos steeti na Lagos mara mma n'ọbụ ndị Igbo mere eme ịlụzienụ n'ugwu Awụsa n'ọbụ ndị Igbo mere ebe ọkụ Igbo lụrụ na desert niile nọ n'ugwu Awụsa Bukalo development yo webuje na bena Awụsa n'ugwu Awụsa malụ matata n'ọbụ ndị Igbo mere eme Igbo so n'ife a na-eme n'ụwa njedebe egwu ka mụ na-eti ebe na Nigeria nwere independence tata n'ọbụziki mere ya n'ọbụziki yo ya bụ nwa amadi yo n'ọbụ onye Ọnịcha do Nnamdi Azikiwe ịchọba nne n'ụlọ akwụkwọ na ndị Igbo nwere enwe anyị nwere ibe niile Ojukwu jela bụrụ ịga na-asụ oyibo ebelebe wee buo gowanụ tigo kopuko ọ bụ gịnị ka nwoke a na-asụzi ibe enwe ekwuzibe ekwuri na buri ọnata Naijiria ma ọzọ na-abụ nwa amadi amali ife asụrụ n'oyibo ebelebe gburu anyị nwere ọnewu ilọta mgbe Naijiria na-enwe nsogbu na banking sector ofe akpalimapụta na oje mmepe n'ụbanki ọ bụrụ ego ụmụ mmadụ ọ bụrụ ya wee gbaa anya dị ife mekatara wee bụchalụ mmadụ ọya Chukwu esiri igwe wee zutere anya onye enyemaka ọ bụ onye anya bụ nwa mmadụ nọbụ onye Igbo Prọfesọ Chukwumachasi Soludo His Excellency Ebu Gọvanọ
onyoma n'iso n'ife a na-eme ọdịnaya bụ banking sector welu titeti anya banking sọbụ ụzọ ụmụ mmadụ were ahụrụ ya nọ na-ewerewe mana n'iso n'ife a na-eme jedebe emume ọgabụ na-eji ebe abịa na-abaghị na nseli na ọ bụ ndị Igbo kacha asụ abịa na ndị Igbo nwere enwe na-abaghị na nseli agbanyeghị ife a na-eme Igbo mmadụ na Naịjirịa ndị Igbo ka na-asọvaịvụ n'elu ụwa ịbịa n'Ilo si Lagos steeti bata South East checking point yo n'oruru 200 ọ bụ gịnị afịa ndị Igbo ka na-achụ na ndị Igbo ka na-asọvaịvụ n'ụwa irute na clearing na forwarding ebule ego wee tinyesia n'ime niile maka ndị Igbo ma na-emenụ ma na anyị bụ atakaba abụọ na-egbanye kpọrọ akpọ gọọmenti etinye ego na dọla ndị Igbo etinye abịa ego ma na-emenụ ma na ndị Igbo mmadụ nọ sọvaịvụ Igbo kpọrọ akpọ anyị zọrọ ibe a na-eme ịbịa n'ọrụ aka n'ụwa ndị Igbo gbalụ fest Igbo gbasiri ike Igbo na-arụsi ọrụ ike na anyị nwere ebe na ndị Igbo nwere ebe a na-agba anyị ngwa ndị Igbo a na-aga n'ihu the first indigenous car manufacturer na Nigeria n'ọbụ onye Igbo ya ndị Igbo anyị nwere ibe na n'ụba ịnọsi motos ọ bụ ndị Igbo nwere enwe ịma na onye Igbo bata n'obodo ọfịfọ maọbịa wee kpọrọ nwanne ya Igbo na-emepe obodo na anyị so n'ibe a na-eme ọya rụcha ntị gị ọfụma aka ọlụgo ofufe Igbo kwuru onwe fa n'anya mana olu na-ego ọ bụrụ nsogbu abịa n'okwu ego na ndị Igbo na-enwezi nsogbu ya bụ ife na-ewute m ya bụ ife na-ewe m iwe enwe ọkịga na-eso okwu n'ala Igbo ọ bụ na enwe ịfụnanya ibe ga-adị mma n'ụwa ụfọdụ ndị Igbo ga-abụfapụ ebe nwanne ba ga-esilachapio ogologo ya wee tichie obido wee mama ya mma ọ bụ maka gịnị okwu ego okwu ego ya bụ ife na-ewe m iwe onye weta ntị n'ọfụma aka ọlụ ga-akụkọ gị n'ụlọ atielu ịja gị ike ịfụnanya gbaga onye awụsa polisi kwụsị gị isi ọrụ ya awụsi ijebe onye Yoruba kwụsị gị isi ọrụ ya Yoruba ijebe mana onye Igbo kwụsị gị n'elu ụwa isi ọrụ ya Igbo ịtọrọ ife ọ ga-eme gị n'anya gị ga-ntị gị Igbo fọnụ mụnụ n'anya Igbo fọnụ mụnụ n'anya ịfụnanya maka ofu ife na-enwe m iwe ndị ezichere Abuja ọlụzie na Abuja ma chọba akpafa laịmasị laịsensị na ndị Igbo ka a na-agba ihe agba ịlụzie n'ugwu Awụsa ndị Awụsa gbarịbabụ laịsensị ewugharịrị erigbu egbuo ife ego na-emezi ndị Igbo fụrụ ego n'anya n'elu ụwa wee lie nne ọ bụrụ na ịgụsịa mahadum idebe gị chọba ọrụ onye Yoruba fụ nwanne ya ọ ga-enyekwa ya ọrụ onye Awụsa wee fụ nwanne ya ọ ga-enyekwa ya ọrụ mana o ruo na nke ndị Igbo emebe biznes ya ị ga-akwụ nnekwu ụgwọ tupu ha wee
kwa ọnwa ị ga-enweta pesanteji ya kama ife na-enwere iwe ife ego na-emezi ndị Igbo ka were ịfụnanya maka onye Igbo ga-akpọrọ nwanne ya wee jebe obodo oyibo ọrụ n'obodo oyibo o tinye nwanne ya na problem ọkwa maka okwu ego na-eme anyị ire mbelebe egbulu Igbo fụrụ ọnwụ unu n'anya ịfụnanya maka ụfọdụ na-akpọrọ nwanne fa wee gbalụ mbibi n'obodo oyibo asụsụ afafi eli ego ewere ego wee chibe echichi ọ ga-echi ọzọ pụrụ inye ego nke ụwa niile kama ọ ga-ejekwa ọgwọ ọlabụ nwanne ya na-ata abụ ibe ego na-emezi anyị ndị Igbo ghara na-ego oke ọchịchị ọbụzi anyị nwere ime dịka nwanne obi nwanne amaga ndị Igbo kasị eme nwanne n'elu ụwa ya ka afọ jikwuo onye bụrụ nwanne ya n'elu ụwa ọmanza na-atọ odogwu maka na ịfụnanya dị ụzọ ọ emegbu obi ya na ndị Igbo na anyị nwere ebe Igbo nwere agbamala ga-afa ndị na-emezi ji ike na ndị Igbo ntị gị ga-akọghị ọkọ ntị ga-afụghị ụfụ ịlụtezie na ndị Igbo mmadụ ga-eji agbala obodo mmadụ bụ signboard mmadụ bụ adịresị obodo niile nwere nne na-enye nsogbu na ndị Igbo amụrụ dike na mba amụrụ n'ibi ya n'otu Igbo ka anyị ga-eji injinia atọ eze n'ugbo elalụbụ my senior brother Chiusagoni Chukwu onweghị ihe karịrị Chineke nke izizi na mba nọ sa ihe mekọ fọnọdụ ijide prọfesọ Ebisi Nwojiakọ na Lulio Chiefsacletus Ibeto Emeka nna ya kedu ibe dị asọ na Nedo Chief Innocent Chukwuma Igwe Charles Ezudogwu Tali Rolls-Royce Orange Drugs n'aka ọkwa nnegwu mmadụ kabụbụlụ Igbo wejeze na Nudike n'ọga m Chief Emeka Nwokonkwo nwata na ya eze kenalụ m ọkpọle ya nki adresị ndị ọba niile obi Kubana kenalụ m national anthem ndị ụkọ niile zengo ego na-efe efe n'elu ụwa onye ọcha kedu maka aka malụ na-ekwu n'ọbịa niile Jowi Zaza kenalụ m ike nke ọgwụ ego pateka maịtị n'ụmụchu odogwu ọchị na-emere ọjọọ na-edo Okonkwo biko kenalụ m mmanụ iweda ome mmanụ ojoko kenazielu m vinteji ọchị na-emelụ na Mbaise kenalụ m emekọti gbadọbụ transfọma ndị achịna ịchaka kene habi dọ kenalụ m nwa nke ibi ya kwesịrị bọọlụ kwesịrị aikio ife n'ala ife ọkpọkeneti nwabalụ mmiri na-ezọrọ ala igwe edo akụkọ na-enwe ide mmiri chifiko nwere ibe akụwe obere nwa na-ebe agụ mkpọ n'obodo ukwu Odomperi ewuchife ebuka ọnụ nkwọ eze ndị Igbo na Benesi kenelu maikon ọkọ onye egbuni ya na Nedo ebe eji nwankwọ n'Ọkịda ọba tụrụ n'ọdị mma Sakochukwu wee zisio akụnye nwata egwu na agụrụ odogwu Sakemi Chukwu ma obi agha ego ike ndị ụka
Foundation Chief Ekpogidi Agụdịndụ Nwangogidi Instigator na PH ọkwala ọzọ n'ịkpa Dr. Blomani Records Tubisi Georgia Kenelu Moke Nwana Nobio President General Lucky Luciano Ojindazeri Ụmụahịa Holy Ghost Anointed Emerson Dafudike Obi Scalari Oke Nwa Idena Duledi na Dubai Fada Odogwu Kenelu Mamana Dollars na Jibayo Ọbaka Suwara na Mọbara Ototo Nwa High Chief Ọdịnaka Ojukwu Isi mmiri na-ekwuru mmiri Ebe Mr. Masiwelu Chibo Didiego na Nike King of Boys Enakubidi na Mbọ Chief Ikendo Nyebuna Ọnwa N'isoji Ena Chief Philosoph Ike Gwọdụ Bishop Nọzọbolo Aka Jofego Obiafudike N'Ọkịja Ifelemego na Switzerland Ọnwa Nọhọzara Tabu Mayor na Malaysia Anyị je n'aka ọkwa Kenelu Bitubu Ọma Onye je n'ezeboghị Agbanda na-agba Akụ na-ebu akụ n'ụga Egwu enyi Ihe ala Eze ego na Japan Afọ nwa na mba anọ Onye bụrụ egwu Igwe Six Nation Igwe n'ịkarịla akarị Dike ndị Indonesia Nwaka nwa Tineto enyi nne bara ibe Odogwu Barista Ifeanyi Ejiofọ Okwuru ọra Kenelu Ọhamadike ndị Igbo Kalịsịa Odogwu Anyị mekwa ya na ndị Igbo aka Igwere ebe Igbo nwere ya ngwa Igbo bụ enyi ya Ọgọst ime ndị Igbo nwere mmadụ Awenekere ndị club F15 Club G21 Club Exclusive Royal Eminent Club Diamond Fitness Club Isi Obi Ndị Igbo Foundation Club Great Ifedimma Friends Club Amuwo Odofin General Fitness Club Pinnacle International Friends Club Royal Men of Class Koboko Family Igbo nwere ebe Respect